The still guy with the Bobby don't show no nekuli we agwa ikwesi ma I'm sure with ogela kalugo. Sumodia Igbo bi Igbo. Iya amazi. Manesi. Imana ka ekudoru kogu. Oba. Madu keji aka. Oba. Igbo bi won zomba. Oba. Wale jirogu no bogo. Oba. Wala galiru madu na soso. Oba. Oba fumu nkibu. Oba. Kiju bese pomo na phone. Oba. Feduru kego yeme. Oba. So wara koroso. Oba. Oba ife finata. Oba. La ebuju chigazo odimu kola nro ngberu ka mako n'aka n'ụzọ n'oge mere ka mabolo goza chekataro iru jebazo rafu na mu na ndi ụzọ